Igbo ndị ọma na-ege ntị awụchikọkwa m ọzọ dịka nnisa awụchi mgbe niile n'igwe onyonyo unu enwe maka ịka ma ebe ị nọ. Ọ ka bụkwa na isi mbido telivishọn ebe ife niile na-eme ka nne wetara unu oge aṅụrị nke ọ bụ nke mgbe ọla m wetara ya ọ na-akpọ unu so obi aṅụrị na obi a na-awụ unu so Paulina ịma nakwa mgbe ọla m wuchi n'igwe onyonyo na ihe emume nke oge aṅụrị ana m akpọ ndị ọbụla ndị nkunu maara aha ndị nke na-eme ihe ejije maọbụ ndị nke na-akụ egwu maọbụ ndị nke na-akpọ ọchị ndị nke ama n'olu ndị iti dịka comedians n'ihi na abụ m onye ihe ịtụ ndụ na-amasị n'ụbọchị nke taa ọ ga-apụkwa iche dịka ọ na-esi adị n'ihi na enwere m ezigbote nwa okorobịa mara mma mụ na ịnọ n'ọgbọ n'ụbọchị nke taa ile ya anya mana asị na afọ dị mkpa afọ ogologo ma ile ya anya ị maragodi na ọ bụgoro ezigbote nwa afọ unu maka Nneka na ọka bụkwa Ekemeze Chibuikem ndị onye nkoma dịka Onowu nke mbụ Fancy Papaya bụ aha onye ọbịa m n'ụbọchị nke taa. Fancy, kelee na ọha na eze ndị na-ekiri anyị. Ọrọbọrọ ekene m n'Igbo ndị ọma njibidi ekene m nke onye chiri ya zere ndị papa ibe m ekenekwa m unu nke onye na-eme ya na-emesi ka ọ Fancy Papaya nọ n'ọgbọ ka akụkpọlịa ka ife bụrụ edemede ịghọtago na-anụgo ka akụkpọlịa ka ife bụrụ edemede ka o si wee kwu dịka o si kọwa onwe ya kịta na ọ si n'afọ ya bụ Fancy Papaya. Ama m na gị nwanne ga na-ajụ ka ezi nke bụ Fancy ka ezikwa nke bụ papa ya na aha bụ aha nne ya na nna ya nyere ya oge o pere mpe ọ ga-adị mma ka njụọ Fancy, ọ ga-adị maka egwu gị na ọha na eze ndị na-ekere ya nke bụ ezigbo aha gị. Igbo bụ Igbo ọgwụ otu a gosiwe ya ụfọdụ na-akpọ m papaya ma papaya mana ofu ife Fancy Papaya ka afọ si bịakwanụ bụ nne m ọma Chukwu gozie elu m ya. Oge ndị ntakịrị ọ na-akpọkarị m onye ọcha m pọpọ m ịghọtago n'otu a gosi bido nwa tụpụtazie ka nwoke wee sị oke m ga-ewelu n'afọ a ka m tinye chọba afọ ọ ga-abụ m gụọ onwe m enu ya ịma na ọ madogo na ntị gị so wee sị ka njekwa nna be nne m ka m weta blessing obere ya ka m ji wee weta papaya tinye ya kpafenye ya na Fancy ọ bụrụ Fancy Papaya. Unu anụgo na ọ sị na aha ya bụ Fancy unu ọkọwago ka Fancy ya si webata mana o nwere aha nke nne na nna gị gụrụ gị na aha na-akpọ aha agụrụgo oge emere gị mmiri chukwu maọbụ ihe dị otu a kee aha dị ihe a kee aha Igbo gị. Ọ bụrụ ezigbo afọ mbụ onye dịka Chukwu Obiora. Abụ m nwa afọ Igbo ezigbote onye Igbo n'Ụga dị na Anambra steeti. Ogene ịghọtago ebe m si wee bịa ebe a ka amụrụ m etokwa m na Anambra tupu m wee tibe egwu ebe esi wee mụ m tupu Igbo etitiwe ama m na ijere n'akwụkwọ nụ maka na onye na-etikwa n'egwu na-eji akwụkwọ ka ebe ndị Igbo gasịrị akwụkwọ maka na ka m si ene gị ọ dị m ka iwu onye nọrọ ofu ebe ị nwere ike ijetụrụ ebe a jetụrụ ebe a ime ya konja ejekwa akwụkwọ onye ọbụla gakwa kumkum ka ajekwa ba apịa uwe gụchala ebe a. Agụ m akwụkwọ na Anambra steeti, agụ m akwụkwọ na Onitsha, agụ m akwụkwọ na Ọka, gakwa Enugu gụọ akwụkwọ wee nachiyata na be m Anambra ka a na-agụ akwụkwọ ka a na-agbagharịkwa n'ogbe otu a. Nke ijeziri Enugu akwụkwọ mahadum ka ijere? Mahadum na IMT mgbe m ji ego chemical engineering mana egwu na-adọghị otu a bụrụ obere efe ga enukwanụ m ya chemical engineering ihe ije na IMT njere ime my man wee sizie wee batazie n'egwu. My man eje m ime chemical engineering n'ime irizi ebe ahụ ọbaro izi ebe a n'alụfọ ọja n'alụzi efe ọja na IMT n'alụfọ ọja na-egwutọrizi na-agbado anya ozugbo. Nke a dịkwa mma mana ka ezi ka onye jiri chemical engineering si wee banyezie sizie je narazie ha ọja mana ọ bụrụ ọnụ nke a ọ bụ egwu awụ ihe ị chọrọ ime oge ị na-etolite ka ya bụ ihe ị chọrọ ime oge ị na-etolite. Ife dịdị a ka onye na-eto nwe nke o bu n'obi mana nke kpọọ gị ga-akpọ gị ịghọtago mgbe anyị na-eto anyị si na achọrọ m ịbụ dọkịta, achọrọ m ịbụ lọya, achọrọ m ịbụ nka, achọrọ m ịbụ injinia. Ọ ofu injinia a kpọrọ m jee jebe Enugu mana mgbe m ruo Enugu onye kwụ m na-aza sị m enyi ya na ọja atụtụrụ ka ije mebe ife kwesịrị eme ọka mma na nje ịbụ injinia lụzie nnọrọ ebe m na-eluzu moto gaa injinia abado nnọọ